wamo ibo dogu ekwengi ekenenge akanna umulugo mana eso kwe mmagi na mo ezigbo wa maka ihe ọbụla dị mma ọ na-achọ mgbụrụ nna ya ede no ịmara banye bọgara aga ugbo anụ nwa ji bịa hụrụ m ya mana okwu uche dị kpam na ọgụ bụ ihe wuo maka asị dị mekwa banye nwa niile na owuwe onye lụrụ oge iwe ụdị ugbo anụ ngwa ama m nọ nke ụgwọ ndọ nke onye mụ na aja ka emekọta ihe ọ na-eleta m mgbe nwa ndekwa ma na-achịgharị isi gị ị na iyi pụrụ bịa bịa m epiolu ka oke chọrọ ikpere akwụta ịgwara eziokwu mgbe ahụ ha na-emeyokwa gị eyo mana taa nwa igbugbo nwoke tozuru etozu nwokere aka were aka dị mmadụ ebe nchọ hei jee nchọ ọrịa ihe ọ ya eri anyị agwa ha ọwa ha agwa papa biko esogbu n'onwe eriri m nri na be anyị bifo ma pụtawa imedoghokwe karike ihe nwa ya eye papa mgbe ọzọ emenekwa ihe ọnwa agbụkwọ nke gị nekwe bidokwa n'isi na-ewe eruo n'ọkpa ya ihe na-enwe na-ekiri ọkwa nke gị neke apata ọkpa ya nekwe ihe agbakwa gị emechara abecha ma bụkwa gị nsogbu agha adịkwa ebekwa nwata mana anya edewe na akana papa m na-abịa ka m bịa nnabata mana ka nye gị obere ihe maka ụtaba emechaa abịa n'ọzọ iwe ndị maka ụtaba ọ na-awa njekwa afọ ekpoko mụtaba ihe ihe gbakwara were ihe mmemme nke a na-aka ọ cheghị aja bụ ha dịkwanakwanụ ma aja gbanwa dị n'ọrụ ihe ọgwọ ụka ala ka ụgwọ ọmụja ka nne gị na-ewe kịta Benjamin ị na-apụ ara nke bụ na ịchọrọ ịkpọbata nwatakịrị nwa ya dịka nwunye n'ezinụlọ a I don't understand. What's the problem with that? Mama, Papa. Enuma and Enuma, they're very close before Magawa City gave her. And you know how close we were then. One when the man spent in America, when Enuma or the Kadi available, not married. And has got my habit. Look at it. Not Enuma cannot there. And just a lady after my heart, only Muslim. Onye love and I want to marry her, that's it. Ke nwatakịrị nwoke nọ n'echiche zuru oke gasị na ya ga-alụ Enuma dịka nwunye. Nwatakịrị nọ n'obodo anyị na-aga piom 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 buru nsogbu n'isi na-akpagharị. Nna m ị gaghị asị na ịmanụ ha onye ọ bụ. Ịma na onye ọ bụ nke ọma. That's the point, Mama. Ịma ama na mma ya ọfụma. Ịma ama na mma ya ọfụma. So kedu ihe kpatara na ụlọ ama hapụ nka nnu onye nchọ? Afọ ndị be anyị na-asị onye dị mma. Ịmara ifuru Enuma ọ dị m mma ọ dị n'obi ka ọ ya ka m chọrọ ịnụ. Ọ ya bụ na ị ga-ebukwa ngwongwo gị lawa Lagos o. Ị ga-ala Lagos burukwa akpa gị lawa Lagos. Ọ bụrụ na ụlọ ka ị ga-alụ ya. Ben nwa m. Papa. Obu na-atụ m ka m onye ṅụrụ mmanya. Ịhụ na ichikwado ekere n'ụwa. Ọ dịka mgbe ihe na-ekowere akpa agarị ebe niile. Mana ihe m na-achọ ịgwa bụ na otu m ebu agụ gbuo ọzara. Enuma ka agaghị ọnụ ọfụbe m nwe. Batacha na ka anụ onowe wa o nweghị ike ime chekwa chọọ ya ọzọ ka anụ ọkwa na ọka abụghị ya wa ịfụga Anyway, Papa asị na ịfụga chọọkwọ ịfụga ọ dị ga-agaghị ọnụ ọfụkọ nwatakịrị bụ nsogbu na-agaghị Papa, Mama ekwesịgo m Enuma ka m chọrọ ịnụ ọ dị n'obi ka ọ masịrị m. That's it, period. Excuse me. Benjamin, come in, Aga. Hey, ọ tụrụ na ya ime ọhụ mgbe ọ fụrụ o detenego ofu akwụkwọ osi gaghị na wafụ kọbọ wee gote ihe ọbụla hafụ ọ chịkwa na ego anaghị atụ ya ya dịrị nwatakịrị agaghị n'ọnụ mfube m etio m ọkpa ka ọkụkọ nna ihe nke a bụkwa ya o echekwa m na o chefuola ihe niile banyere nwatakịrị nwaanyị ahụ. Hey! Ọkwa n'ụlọ ahụ.
ọ gaghị akpọbata nwatakịrị nwa ya n'ala. Nwa m nọ ọ na-enye m nnukwu obi aṅụrị ịfụ nwa be anyị jesụede wee nata were arụ ya nata ibe dị na akpịa bịa lụ agwa na-ekene si na anaba anyị ga na-edu gị na-eduwaga gị ị ga na-aga n'iru igwe ga-adị ndị ichie ekene m amaghị m ebe m esi bido a ga-enwe ebe esi bido ka nsị na obi juru m afọ nke ukwuu kemgbe m ji si mba ofesi wee nọta ebe njem mahadum na ụdị ịhụnanya na nnabata a na-enye m na be anyị ọ masịka m ewere m na-asị maka ihe nke aga m asịkwa na ụwa m ọzọ ọ ga-amasịkwa m ịwụ onye be anyị n'agbanyeghịkwa aga m asị na etu ahụ si dinye m wee pụọ wee gaa mụta ihe ọ ga-akakwa mma iwetakwa ihe ọzọ tinyekwuo na nke dị na be anyị adị ewere m na-asị na ama arụ ụlọ nzukọ ihe a na-akpọ hall n'olu bekee kunaka otu nwoke izu ka ebe nke ahụ adịkwa ọzọ dị ka ya hụrụ ama m na ọhụ ofu onye na-amụ nwa ya bụ unu ncha nwe m unu agbakọta aka wee zụọ nzu ruo mgbe unu dupụrụ m nje na mba ofesi ji amụta amamihe na nghọta dị na akwụkwọ nke mahadum ejekwa m wee mụta werekwa lọta were na-eme ihe nke a na-akpọ ịzụ ahịa na biznes were na-enwe ego were nsị na ọ ga-adịkwa m ọ bụrụ na m nwee ike imebe onwe m dupliketi onwe m na ụmụnne m ewe m na-asị na ụmụnne m 10 na-agụ akwụkwọ nwere isi eji agụ akwụkwọ chọkwara na ịgụ akwụkwọ a ma-enye ihe a na-akpọ scholarship n'olu bekee yes oge nwụzi gbara ụka eshi ozikwa ka akpụ nwa m ekene gị na-eke obi m ra obi aṅụrị na ahụ m arụ kịta obi nzizi ka onye lachalụ mmanụ aṅụ ịnụ ife nke anyị kwuru ihe dị mma maka na ọ bụrụ mmadụ ị na-epụrụ apụ etu isi wee pụ natasị na-elote ndị bebe ndị ichie asịrị ma n'ihi natara wee bịa n'ihi alụrụ anyị ebe anyị ga-anọ na-eme nzukọ ka bụ ọ bụrụ sọ nke a iwe si na eji ga-achịrị ụmụaka anyị mmadụ 10 ọkwa iri kwuru wee zụọ ava na akwụkwọ pụrụ iche nwa ma ọ ga-adịrị gị mma anaba anyị ga-edu gị ị ga na-eje eje na-ana anyị ibe anyị kwuru na anyị kene gị ndị chetere m Nna, unu kpakọrọ ọfụma. Anyị gara n'ọfụma. Eze na ndị otu ya dị nnọọ obi aṅụrị. I'm very happy. Ọ chọkwuru m ọjị ịhụ ihe o ji chọọ m ọjị. Mmanya amakakwa. Ezigbo mmanya. Ndewo ma. Benja bịa. Ma ọ dịkwa mma. Ya dị ya chọrọ. Nwatakịrị nwanyị. Aha ya wụ Ụlọma. Nwa Maazị Okonta. Ada ya nwanyị ka abụọ. Ndekede. Na bekee.
Akpọtara m ya ka ị lụọ ya. Akpọtara m ya ka ị lụọ. Benjamin. Ị na-agbakwana mbọ. Mana ọ bara igbu oge. Kama ọ ga-anọrọ ebe a ndị ga-anọ ya pụta gafee. Ọ ka mma na ọ nọba. Maka mụ nwa bụ Benjamin afụgo m ọ dị m n'obi onye mụ na ya ga-ebi. Nne jisi ike ka ọ dị. Benja bịagodu bịa. Wa. Nne. Enyere onwe gị nsogbu. Ọkwa ịma na ọ ka lọtara alọta mmadụ ọ dịghị onye ọbụla ma na-echeta ikpe. M ga-agwa ya okwu. Ọ mụnwa nne ya. Mmecha mụ na ya ga-akpa nke ọma. Ọ ga-alụ gị. Ma ọ sọrọ ya ma ọ sọghị ya. Ọ lụchala gị tinye mmezi. Ị nụla? Ebela. Ozugbo. Hey, Mama Doma. Mandikani. Deki mere. Gịnị? Ka ihe na-achọ ebe a? Achọtara m ochom. Biko kwe ka ọ bụ na ọ nọ kuwekere m biko. Ka m gwakwa gị. Nwa nwoke Benjamin agaghị alụ gị. Ọrụ na iche na ọ ga-alụ gị. Ọwa asị ka ị na-atụ. Ọ gaghị alụ gị. Ị na-alụkwa m? Mandikwa na ihe mere ka nwa. Ọgwụ chọm bụ nchọtara. Biko kwere m ochom. Asị m gị na ọ gaghị alụ gị. Ọnwa ị gagharịchaa n'obodo iche na anya anaghị afụ gị. Izuzuru buru ozu onwe gị bata n'ezinụlọ m chee na ebe a ka a ga-alụ gị. Ọwa asị. Ị ga-arịa pịọm chee na ebe a ehu dị ka gị. Ọwụ ebe a. Mama ọwa asị gị tụrụ. Ọ bụrụ na ehu. Shebe ọkwa ọsịsọ. Asị m gị pụọ na be m. Pụọ na be m. Pụọ. Ma gị na-eme ebe a? Enuma. Ọ gị? Enuma. Mama, kedu ihe gbere Enuma? What did you tell her? Nke ebe eziokwu ka m gwara ya. Eziokwu dị ka gịnị? Eziokwu bụ na ị gaghị alụ ya. Ị gaghị alụ nwatakịrị nwaanyị a. Mama, ka njikere gị ọgwụ onye na-anụ nwaanyị ka ọ mụa. Mana ka m gwa gị nke wee eziokwu. Iwe Enuma wọ dị n'obi. Enuma ka mma another period. Ị gaghị alụ ya. Ị gaghị akpọpụtara nwatakịrị nwaanyị a n'ezinụlọ m ọhịa m gwara gị. Nwatakịrị agaghị abata ebe a. Mama, eche m ihe gara abọda gị. What should be paramount to your heart? Happiness ofu mkpụrụ nwa gị. Who I will marry and money every happily thereafter. Ị na-asị na m agaghị anụ Enuma. Yes. Ịmakwa onye nna nwatakịrị a bụ. A sị na ị gaghị alụ ya. Mama, ama m onye nna ya wụ tutu m pụwa. Ama m nna ya si akpa agba. But what has that got to do with the innocent girl? That's my happiness. Kwara nwe gị aka. Ịma ya nke ọma. Ka kwara gị aka na ịma nna ya ọfụma. Well, Mama, mụ na gị agaghị anọ hịa anya na-adọgasị okwu nwa ebe o ruru mụ na gị. Iwu nne m nwa gị. Mana ịma nke eziokwu. Enuma ka mma and that's period. O ruola nke otu. That is ịnọdụ n'iru m. Agwa m okwu ụtọ ụlọ si mara gị. Maka na isi obodo oyibo lọta. Mama, I don't care how you think. Mama, agwasigo m gị Enuma ka mma and that's final. Excuse me. Benjamin! Bịa ba! Ị gaghị anụ ihe m na-agwa gị, Benjamin! Benjamin! Ihe nwe ike ọrụ ngwọ ndị mgbe mere. Ụgwọ na ehihie nwa njere ihu ụchọm. Uderi ochiọma akụwere me. Nwaanyị nwa wee kpọwa n'iyi. Shi na onwe ihe ndị mma ya. Na mụ bụ ehi. Na mụchi nke mmasị zifu. Onwe ihe mma m mere wee dịrị akpọrọ na. Ohu egwushi gbara ụka eshie ka akpụ. Ohu egwushi gbara ụka eshie ka akpụ. Mgbe ihe nwa na-eme ndị ebe Benjina. Mgbe nna fụwara ka ọ fụtara. Okuwe mana aza ama. Achọrọ m ime ka ọ dị ka m ewe ugwu. Imedori ya. Mana nawa. Imedori ya. Nna m. Anụwa m achị ana m atịgharị ikpu ọnụ. Ana m jekwa ịtịgharị ikpu ọnụ. Nsogbu dịkwa. Ndị nsogbu kalụ m. Nwaanyị nwa na-agaghị ajọ n'obu. Ọ na-agaghị aja n'obu. Bịa na m hafụga m akụkọ m ahụhụ akwa m egbu onwe m. O nwere ihe m chọrọ ịgwa gị. Kumgbe ndụ na-ekute ume. O nwere eje ka egbochi alụmdi gịrị Benji. Ụjọ fụtara. Ọ fụtakwa mụ na ihe emeju ahụ. N'ihe na-agwa gị egwu atụna gị.
Ihe na-ekwu. Ndị gịnị ya ike eme? Ndị ya ike eme ka nwa. Ama m ihe m ji eme. Atụ na egwu. Ndị yo. Mmechekwa ihe mmemme benji kwụkwa aka ngwa okwu ndị coordinator na anakọpịa aka akwa. Ọgwụkwọ ọkpaghị ọpande ọdịnịda na nvute aja. Mmemme na ihe mmemme iyukwa ashị benji abịa fichie ya n'ike. Ihe benji ya emebe kama ọ ga-ejikwa akwụkwọ efiche ụwọ niile ya lachafushiri n'ike nke ọ na-apa gị. Ịkwa ebe ha dị n'ike ya na-etu akpụrịsị benji ya eji ọnụ ya esusue hụ na ọ dị ọcha. Hoyi ekwe nkwa ya. Ileta onye nna gị bụ. Ana m emekwo benji bụ obere okwu. Benji ya nọ n'ike gị mịa ọ dịka ọ na-amị ihe ụdara ma ụtọ. Ịgwa atụ na gị. Hoyi ofe egwusi gbalụ ụka echie ka akpụ ka jee wetara m ụtaba mkpọmụ ka chebe ihe dị mkpa na ọhụụ ụwa dị ebe benji nye m mkpụtaba m. Ofe egwusi gbalụ ụka echie ka akpụ ofe egwusi gbalụ ụka echie ka akpụ. Enuma bara chinobu Oboreka dada na wainge Ay asimaka pafudulugi Obonye buri ya nese Enuma ga-egodu ntị. Ọ bụkwa na nwaanyị ahụ achọghị nsogbu ọzọ ka anyị gbakwa ebe ahụ tinye ezigbo ife ka nwaanyị anyị bụ n'obodo a. Ịghọtago? Nne m obu na anụ m ọka. Nwaanyị nwa kpọrọ m ehiri n'obodo a o kiri m ehiri. Ịma na ara ahụ kpara nna ya ọ na-emetụ onye isi mana ka nka dere jụụ ka nka kapende nna m shem chere na o were usoro ya ọ bụzikwa na nna m eme ihe ka ọ tọrọ dum n'obu ka ọ tọrọ sọọ m na m anagoshuo ihe eji eke m Enuma kaka m mma bụ anyị ijebe bee na ha jekịta be na ihe mma tifuo ihe na-ekwere anyị ekwesịghị iche nna gị Kaka dero ju. Kaka chọrọ nna m mechakwa ọ dụkwa m nwa n'obi na m ana mee nke chọrọ ya. O wee nọ n'obodo nwa ichere ihe ọ na-afọ ọnụ ntị ma ọ bụ n'ọhụ gaba chakwasha ya n'obodo nwa. Onye bụ ihe so kapende no we ihe meku. Oge ada Enuma benu m were ego na-eshi Ibu ko na epiere m n'ugbo bee na m ahụ adị m ihe shikwa ihe ọmụ bụkwa na m akụrụ anụ bee na m ihe ọmụ bụkwa na m akụrụ anụ bee na kama mmadụ awụọ gbam anyị ka tiere igbo Meri ya gara. Ego ya ni. Oye ni na ya na-azụ. Mama ya na-abịa na-azụ. Mana mgbe na-erikwa ewela ajụ nshi na mmajị ihe ọ bụ ọda nwa na-ebu ihe ishie onye emecheke ahụ ajaraba chọọ ngige ndị nke ọ bụ mma m ishie na ọdụ ya maka na nwa ya agwaghị m ije nwa ebe ọ ya adịghị aka n'ishi. Papa ọ magma n'Enuma mmalụ m na Papa agma n'Enuma agma n'Enuma eyo alọtakwa m ihe nwere nlọ alọgwo m ihe ndị nlọ ewuchi gbalụ ka eshikwe ka akpụ alọtara m ya n'ụlọ
One honey, you here where you are. They are not actually. Yeah, holy, who do ya? Oh, you go over and get in the Chop what you join anybody here now. Leave it one more. What will you do? Can we think of money? That one, no. Adanna, nke ahụ agaghị eme. Ọ gaghị eme n'ụlọ m a. Anya ejikwa. Ị na-anakwa? Kwuokwa ka m na ana m anakwa ana. Chejekwa. Adanna, aga m agwa nwa m nwoke okwu. Mụ na ya ga-ekwu. Oh, ị ga-agwa ya okwu. Aga m agwa ya. Ị na-agwa ya na nrọ? Ndị nga ndị ịdị gwakọrọ okwu. Onye chọgbuoru ka ịdị gwakọrọ okwu. Mgbe ị na-agwakwa nwa okwu ya egere bụ mgbe ha ka nọcha na iri ha dịchakwa kịrịkịrị. Ọ bụghịkwa mgbe nwata okwere were okorobịa adịghị obi goro wee obodo oyibo ka obebe gị na makwa m ebe obi ka ị ka abịakwa gbadatakọbịa gwago ya ọka na isi awa na ọka ha anụ na onye nke idutere bụ onye ọka ha anụ. Adanna na m shiro wa Adanna shiro wa eniri ya m na-agụ nna mụ bụ Ada shiri gịnị wa aka ha ma nọrọ na mmiri ncha bụ ahakwa m anya mma na ọkwa aka gomma kirite ọkwa nwa m nwaanyị mmiri ata na ahụkwa ya bụ azụ na mmiri na m shiro wa oge nwaanyị na-aga aga ọ bụ ọkwa mgbe ọ ka na ọdakwa gị nwa na ọdakwa ihe niile o jiburu nwaanyị afọ ha ka na n'ime ọ ka ya gwa nwa ya ka ya anụ ya ị ka na-asịkwa m bikokwa na m shiro wa na ndịkwe nke m ana na mgbe m si na nche n'ọhịa ọ ga-aba n'uru na ọ ga-emekwa ka m na gị shiburu ọyị ka ọ daba ka nwa gị nwoke shiri wa na m bụ Adanna shiro wa ụlọ m ka ya anakwa Ada nwa m nwoke agaghị alụ efulefu nwatakịrị nwa ya na-akpagharị n'obodo a. Ọ bụwa une nna ana m ekwe gị nkwa na nwa m nwoke agaghị alụ nwatakịrị nwaanyị ahụ. ọ gaghị alụ ya nna gekwa m ntị ka m gwakwa gị ịma na m duru nwa m nwaanyị dutekwe duhebere nwa gị nwoke ọgwụ dịka ọnụwa ihe ikwuru ka ị ga-eme n'ọnụ gị ka o si apụta mana nwa gị nwoke ekpebigo gịnị na ya ka ya hụrụ n'anya Enuma nke bụ na ọ pụtara ikwu na ya niile o nwere wuo bido na ntụtụ ya gbadata na mkpọrọ ngwụsịrị ọkpa Chineke bụ abịa ma nyere ya si na Enuma ka ya ga hafịa ya anụwa Enuma nnekwa Adanna ka m kpọ nwa nke m ana ọya ọ na Nwunye mana mụ na gị dị na mma. Just to understand, Enuma, I done it good in a care. Onye ma ihe ụmụaka dị nwoke na-agba ji mekwu amara nnọọ maka agwa m nwaanyị bunu ji ashịrị mana ka m gwa unu ibechi m da-egwolu ngwọ ha nne ka ngwa unu amalụnete agwakwuru ahụ gbanụ mbọ unu amalụnete ụmụaka unu m nwaanyị ka ngwakwa unu ụgwọ unu nwaanyị je ka nụwa nụta oye kala aka ji ego kụwa m pempewa m ego na-eshi ishi ego eji emechi obodo maka nshi na aja gị nshi na aja nke unu wee nwetala unu mgbe akwụkwọ ụmụaka rọgbu mgbe akwụkwọ ọhịa nshi na aja unu mụtala unu nkwụ gochi ọnụ ịkparịkwa m o ịkparịkwa na m ịkparịa m mụ na gị na-aba amara aka ahụ ka aka bụ ewere m aka tie n'isi ga na-eke ka emume ọnwa etie m ya aka ọ da-apịa n'isi m abụghị mmiri na ọ na-ekwu ya gbagbuo ajị ka ebuni na-achọ ya oje ka arịgo elu mpụgheghe ọ bụ ka agwa gị dị kịta
Mina choili na yenu. Pugege. Iba so mi we mgetu togi na nyogo mamri nisi. Okwage. Ndaga tiga aka. Iti aka gị na aka nkọgwụrụ ọgwụ ọwụhụ. Agaghị awụgwụ awụ. Ebe me ọgwụ na awụhụ. Aka nwoke aka dị ile. Ndị togi na nyogo mamri nisi. Apịwa ngị mkpụrụ ama. Mpiwokwa gị mkpụrụ ama ekuru m uye gị. Eyi. Ị na-eme ka oyi kekwu eme. Chi lakwọ. Ọ na-ekwu eme ka anyị pụọ. Agadi na-agba ashịrị. Agadi na-agba ashịrị. Na-eke ishe na Etiko ọwa. Chacha ihe ya ekwuwe maka ọ bụrụ maka nwa nwaanyị. Oge gwụsị gbara ụka na-esi ka akpụ. Ọ ihe unu n'ịbọ bụ. Na-abịa wetara m ọnụ. Bịanụ were nwa mgbaba ashịrị. Ọ tọgbu unu n'isi. Ọkwa ọnụgbo diwọ. Die ya ego ya na-eshi ishi. Amaghị ihe eji eme. Die chika na ya akwa ụzọ oyibo kwanata na ezinụlọ m. Na ka ha dị ka oge gwụsị gbara ụka na-eshi ka akpụ. Mmadụ n'ịbọ na ya agba ashịrị. Oge gwụsị gbara ụka na-eshi ka akpụ. Kwukwonu maka nwa m aka m unu na oge anyị na-adọbe ihe pụtara obodo ngwa. Kapende kwa na mumpia. Kapende almadia. Hey! Hey! Kiyo. Une mu ona buru kwa o. Agene. Abo ma kwa ma na ruokwe. Mu na ucho ma na pa. Mbu ben. Une mu. Ono ucho mu ko kwa ga Lagos o. Hey! Ndeke gbaru kon ihu. Iwa na nya ga aga m je Lagos. Ko ga ya fuze gị. Nemo. Aya ga ka aga m. Aya m ka kwa aga unu. Mana ewe ni iwu nemo. Okwenchi nwokwu iju. Kevin nyere m. Ndeka ni ha akọkọ. Aka m akpọ mkpọkwa ahụ na-eyi nkwukwere gị na m ekwuoro gị. O? Enukwa. Na akpọkwa anyị. Ma chekwa ka ngwa unu. Unu ekwenekwe. Ka nwaanyị ọbụla shi ọ bụ nwoke jiri unu chịa ọchị n'obodo nwa. Onye sikwa na ihe ọ na-ere adịghị ya mma, unu eme ọnụkpọ ọgba nkịtị. Ọ kakwa njọ. Unu ayịtashi mpoto. Kundo he nwaanyị nwa. Ị na-anụ? Anyị ka na-adịgharị ikpu ọnụ. Ụchọ m ya kere m mgba n'aka. Ịgwa ka o doro anwa. Ụchọ m wee shi mgbara egwu. Nshi ọkwa ya. Mụ bụ ogbe egwu. Nwee nọrọkọ nwa. Wee ye. Ana bakara ụchọ m. O shi na ọnwa ọgwụ nwaanyị ike ye m na-eye n'ụwa ụwa. Chọgbu ike anya. Ọ chọgbu ike une m. Ngwa biko ka anyị pụọ ọnụ. Biko kwa eke na une m. Anyị nawa nu nje yere maka emetofu ihe a na-eme. Ka m wee sara ụchọ m wee nawa. Anyị nawa. Ọ chọgbu ke m une m. Mgbakana anyị dị. Enuma wamo akaba hurugu adudi nekudi akaba hurugu nekudi unesa akaba hurugu adawune mu akaba hurugu. Ndị nwanyị nwa na-eto Abigail. Were ma wata n'ihe nwa. Ma bịa debo. Ha sekwala ya. Ime ha hụ na-esewo. Blacks asia ma na-eje abịagwo ya abịagwo. Ọ dị ha na-eke ego. O were m na ebe ọgbọ. Nna ya ọnụkwọ. Nna m. Emekwa na Igbo iru ọma gọzi. Ilu ego n'efere nkụwa o. Nna ya ọnụkwọ karịrị onye iru ọma kpọ. Obi n'igwe ezitewori ya. Oke ọgọ ji ego. Ji ezigbo ego. Ọgwa ije mụ na Chim ahụkwara m n'anya. Ọgwa chi m liwe. Ma ihe na-ewe m iwe bụ ndị iro aka ahụ ọmụ. Nne ajụ ndị mgbe unu ya ha m ndị iro. Nna ya ọnụkpọ afụchakwa ya anụ. Anyị cheta mgbe ị na-achụgharị ya bụ nwoke, ọ ga ebe a ịchụ ebe a, ọ ga ebe a ịchụ ebe a, ya anụ na nwa gị nwaanyị afụchakwa ya ahụ. Ọ ka na-eme. Nnukwu okwuchi ihe akwa ịtarị. Why na-azụ agasasị o mebi. Ma iwu ọkwa aka pịa ya ịtarị ọ rụrụ mmadụ.
ịgwa gị eziokwu ya bụ nwatakịrị agbara m mbọ ebe ọ nọ karịa nna mụrụ ya ya bụ o ji elote m n'ụzọ furu iche were ihe dị mma ahụ ma iwe na mmanya onye menere mmanya ebere o nwekere egwu ma akụzi ụnụ wọ m kụziri ụlọ egwu oji ọkụ agbata oge ogwusi gbala oke akado m kụziri ebe egwu kụziri anyị m kụziri ụlọ ya oge ogwusi gbala oke esi wee ka akpụ ka amara ihe a ga-eme na ya oge ogwusi gbala oke esi wee ka akpụ ka amara ihe a ga-eme na ya oge ogwusi gbala oke esi wee ka akpụ ka amara ihe a ga-eme na ya oge ogwusi gbala oke esi wee ka akpụ ka amara ihe a ga-eme na ya ọ dịbụ n'obi ndị eki mepe aka na-agba ọ dịkwanụ mma ọkwa nshiri pietewe ime iwo wa ogene aga m abata ogene kwana chee ka nkọwarị amara m ihe bụ iwe ya gbasara nwanyị mụnwa nụkwa ewezi ogologo iwe ebe ọ nọ mana kege n'ime aka nwatakịrị eshu ọwụ na ubi ya ga-anụ nwatakịrị ahụ mụnwa na-akwado shi ike ihe afọ mụbụ na ya na-akwado shi ike ya je n'ụwa nwunye wa mba ọka bụ ka ihe afọ ya je n'ụwa ka nwaanyị nwoke wee nwee aghịrị ka ndị ibe esi ewe ya bụchakwa nke nna anyị ọkwa ime na nwatakịrị nwaanyị agaghị eweta ọṅụ n'ezinụlọ a ị ga-agwa m na emeghị onye nwatakịrị nwaanyị a bụ mụ na gị mara onye ọ bụ nke ọma ihe kwuru bụ eziokwu mana anyị na-ekpe ekpere wee nchekwube na eze chite okike ka eme ọ batakwaba anyị wee bụ ada ya na ogewe ihe ị na-ekwu gewe ihe m na-ekwu udo wee dị ya jere ya nụba ajụrụ m ajụjụ nwa isi ọgbajakwanụ kwezenụ ndị be anyị chi na ụka akpara akpa isi bụ eji ekwe okwu eji n'elu ịgwa ka ọ na-adaba ọdụka ya chịrị na ndị masoro kpa nkata ya ọgaba anyị emekara omenala ka o si dị ndị ihe nwa bụ ọkụ na nna anyị ha gụnyere n'aka ohu n'aka anyị bụ oje ka anyụ ọ n'aka anyị waa nwunye m jee kuo m nwanyị bụ Enuma ọ bịa ka na ime omenala maka na ọkwa nọ m na-eme ndị ihe ụwa oje na-ebịa ahụ ya eso ibe ele akwụkwọ efere ibe gba mana ọdọkwa nwachi na ebe onye ọ bụ ya na anyị aghọrị ya n'ebe eji ọrụ pempem ajidoro gị isi ihe a nọ n'ime ewu ọbụ ihe wee mmanya wee jee ya anyị oyi ọ bụkwa gị na anyị amaghọ ya ị mara onye ọwụ igochikwa ya ọ dabakwa anyị aghọrị ya ma ọ dabaghịkwa ọ ghasa anyị na-ana ihe nwa onye ọbụla na-abịa ya were mmanya wee makwara onye ọ bụ gị na ya wanzuru azụ dawa ba ya ama onye akwa siri ike na-ekwu nwoke ka o tufuru dịka oge mma
Ama ho hani boye ka ibe yo mma. Deke ama de mma deke ha bi na penal shi. Na bo. No. Efwe mu ne. Efwe wo na ebedebe. Ihe me wo bo. Aya go kara no bo. Nna na ihe mgbe mere nke ha gola ya bo. Aya go huru no. No nde ne ngolo mu no. Ishi ihe niile dịka evu ụzọ ya na anụkwa ihe nwanne ete dị n'iwe bụ ịhụnanya. Nwoke hụ nwunye ya n'anya, nwunye hụ di n'anya. Ọ bụrụ ya bụ na ebido nsogbu ana. Mana ọzọ dịka ibe kacha ahụ mkpa bụ mkpụrụ nke ahụ. Mkpụrụ nke ahụ anyị wee na-arịọ ndị nna nna anyị ha chi ndị na-achị anyị ha ya ekweke unu ọwụ nwoke ọwụ nwanyị ise. Ada akaba hulugu adudi nekudi ada akaba hulugu nekudi unesa ada akaba hulugu ada unemu ada akaba hulugu shinagana bamada ada akaba hulugu emelegana ada akaba hulugu asemaga papulugu ada akaba hulugu enuma wamoku ada akaba hulugu enuma barachinobu Aboleka dada na waye ay asimaka pafudulugi Obonye buri yenese amoku diyo mada no se kwanuna Makana wata nemese kwa kanwoke ay enuma nata sebenine ay Okay. Get it. Oh, what do you mean? Get it all. Don't get up what I'm needing to come out. I come to one the band more. Hey! Eba Henry, Eba, Bem, Unum. Then the just. Then the mama. Because you are going to be out when I knew my brother, but hey! Ben, Unai. You want to play? You want to play until tomorrow, then we can move. Hey! Marco! Many move. Hey! I don't want many. Unai. Oh, Suleiman. Suleiman is my gate man. Onyenche gates. Onyenche. Suleiman, my wife, Enuma. Oga Muremba, welcome. People call me Suleiman, but I prefer Sule. Just call me Suleiman. Will you shut up your mouth? Go and take the bags inside the booth. Are you stupid? Come and get out with your wife. Yes, now. It's flower. It's flower. Will you shut up your mouth? You know I shut up for it. Village Sunday, don't tell her. Ordinary flower, call flower. Flower, Bobby, here did the corner. Open her. Hey! Are you stupid? Come and go and take the bags inside. You never give key. Don't tell shouting. Don't bring one. Sorry, $1. No. What kind of key? What kind of voice?
Okay. Oh, will you enjoy your man? Your hair. Oh, what my frog? What come on, let me from bed and she. It's all will be awake. My friend, come on, take the care. I'm take it back, idiot. I'm not coming. Ben, what kind of water? What became you? I'm not going to meet you. Will you shut up your mouth? Is she talking to you? Or just terrazzo, or better stay granite? Oh, yeah. Will you shut up your mouth? You don't want to have any them. If I slap you. Sorry, never stupid. Go carry someone back. You stupid. Be lazy girl. Yes, Uga. What village from monkey? Don't believe I'm from village. Just tell him Mongols, Dagoyeros. Tell him it's not Terazon. Go carry me back. Small girl. No one doesn't it. Bully somebody. You know what tell him? Okay, sir. Let's watch myself. Please. Ugave. Hey! Ani kamati alipo. Mo abe Enuma. Kano mo dun kan wande shi he bikon. Hey! Ne ba kita be ana banda. Yau. Ni ani kan. Ha! Oh be. Ogun ni wa do ta me kele. Hey! Come on! Oh, come on, you take it and query. Eh? Oh, dear! Oh, madame! When you walk, you were here. My friend. Yeah, only why? You waking up? Oh, no, Kegi. You need to know login way. If I go watch China stores. Oh, Ben, we were. Hi, we're gonna. You brought from Ben. Hey! I should know what to do one may you go so. Rahum Delama, Rahum Death on Ratum. Oh, what music one? I want an Ratum. What's the one you walk out if I am? When I come one more around work, got it, Ekum Maniki, Ekum Manavo, Ekum Kunia. Benamo, oh, I can go to naked Yamamu. Yabia, Mama, Yabia. How do you come out the Hey! Yeah, the guy Bago, the guy did way happy with your believing. We go with each other. Showing me happy. I go and haggle. Then, you want so carry. The way she I go and haggle enough for me. Make it a I'm going poor man. We will become one of my gym and dog. Oh, Naga. Hey. Asemaga papulugu akabahulugu Enuma wamogu akabahulugu Enuma barachulogu Okoleka dada na wayi Ay asemaga papulugu Obonye buri yenese Amoku diyo mada no se kwanuna Makana wata nemesi kwa kamu Sule!
Suleiman! Suleiman, I'm talking to you. What are you doing? Suleiman. Oga, what are you doing? Expressing of what? The impressor. For what? Oga, anybody can see me, I'm getting fatter. It be like I don't get sugar in my body. So I decided this today, there's no work. Can you go? Present, let the sugar boom. No working in my house? And you forget that I need to go to work and my car needs to be washed? Suleiman, I'm talking to you. Take me easy, fellas. Will you get up and go and wash my car? What's wrong with you? Sorry, don't laugh. What kind of best now? Am I temperature? I don't even know where I got you from. This idiot that calls himself a gate man. Okay, Felix. What is it? Felix, just a minute. Just a minute, what? Where is madam? What? I didn't say it. Of course, what do you want to know? Okay, Felix. I go see madam, what? Tell her help me and tell her to prepare my breakfast because I'm hungry. Felix, let me as I wash my car. She's so slow. Suleiman, you must be very stupid. Something must be wrong with you. You must be very stupid. Okay, sorry. It's play. Idiot. Me, your friend. My wife prepared breakfast for you. This is the height of it. You will hear from me. It's because it's not your fault. It's not your fault. I need to take you back to where I am. Slapping. I know what to do. You have actually gotten to the peak of it. You hear from me. Nonsense. I should give a message to my wife. I must be mad. Oga, just what kind of business is this, ba? Just to back up my brother, my very good friend. Before I marry, don't really do. Hey, Suleiman, hi, Jimmy. Now you don't tell her. Send message, come message. Prepare breakfast. Slappy because husband. Just go there. No, I don't change my characters. Go back. Send the sound. My guy was cut off. What over he was cut off. I'm open money. Everybody was cut off. Good morning. Jinda money you. Never gengile. Felix, let me ask me something. What can I go prepare my breakfast? Yeah. Because you see, after doing my press up, washing the car and getting punished, understand? Felix, make it fast. After sleeping, I'll make sure I take my breakfast. Go bless me with my pressure. Ani kamati yari mum. Ogono bu furu no ya abusam. Amara mi hokoko. Okoro popogo no okoro bag. Because so fun kama. Well, I can talk what I like, but just common sense instruction I don't give you. That I am punished. Give me food, just stay and make sure you put on water in the bread. Somebody only want him. So what I go scatter. Hey! What are you doing now here? Benjamin the Deputy Kera had a buy. You don't come. I don't need to put in out here who buy and I wear me I can. Ha! Benjamin, what the one job? Somebody go follow my name. Okay, go scatter. Uga goes scatter. Somebody go follow my name. Uga, that's my wife. Okay, why you ask my wife now? Now me, you don't want me to work. I never tell my wife. What happened? Well, I just tell my wife, just was here and I tell her, please go and prepare my breakfast. Because I'm getting punished. You did what? It's just to remind me that I'm hungry because after my pressure. You told my wife that you're hungry. You must be mad. Something must be wrong with you. What kind of Ugaben? It's me, it's my friend, like you. I just reminded me because I was working since morning. No, I don't have your time. You must be stupid. Let me go and look for my wife. What the fuck do you mean? What can I do? Hey! Somebody go hello one minute. What's happening? Hey, doctor!
sorry, don't allow me, but I'm confused. I'm confused something. Sorry, don't shut your wife. Shut up, your man now. Yes, don't shut your stupid. Come on, say hello to me. Don't fly have a swimming pool. Picture is my body. And tell me to hold myself. Carry me inside. That's it, don't ask me. Come on to cook something breakfast. Never give me. That's why I don't worry about myself. Well, shut up your mouth. Don't laugh. I will slap you now. Tu mete pra mim uma batalha, mas nada nele tá mancando mal. Eu quero outra barriga. Não. Carry me now. If I Me do paro. Me caro. Me acho caro. You shut up your mouth. Sorry. What's on all my position is you will walk that. Come on, Indy, don't speak. Hey now. Sorry. She can never revive. Making no try. Village girls, you never know such a I'm confused. Come on, swimming pool, now me, so the boy go swim. You never fall. Now you so I can tell our village, tell this is my village waters, you don't fall. Come on, confusion, you never know myself. If you don't tell me, I go make a study myself. But if you don't, then I go say I make you laugh. Please, somebody. Okay, somebody. Likane. Ndeki meru. Ah, ndo ba ya mokwa. Eyi unemo. Hey! Oge mo. Ihu kwa nkanwa. Ihu mo bene mo de kwa ke ni igwe o. Hey! Eyi unemo. Ha! Ego maburu owo ye. Ego maka kwa. Oge o me de para mal babena mo ben tering ele mo kwano eyi wa toma okay nso guarda o me que nan ka akwa ya nkokwa ni yero ma deze e kwenti go na ya ku oge mama Ei! Uwakwe! Ani kama diari wanu. Ei, uwakwe no chukara ma papa ya go. Uwakwe no do wamma. Do wamma. Oge wambo. Apa dance? Awa, komba feliz. Awa. Orang now komba feliz. Very, very sorry for that inconvenience. Sorry, don't let that name be carried down. I want to know because he doesn't see me talk. Shutting my hand, bringing my leg over the maker. Tell him, I said, what's the problem? The problem? Go help me. Awa. Benamo. Oh no, yo. Oh me chuko no nata. He never talk. He never talk my vein. Uga, he never tell him. Now you want to know myself. If he go good something for me. What I do? Topama. Amari hi ko ngwa jeba. O me chiko na make o weri hi na make nwa. So to. You never understand now. Ush. Awa. What I say you tell her who she. Never ushu. Never hear you. Chiko wa fo. Atokwa no mo. No ko be no no piampara ama biko. Oshun ogun. Mr. Stevie, welcome to my house again. Thank you very much, my brother. It's been a while. Yeah, just been busy here and there running business. Business tycoon himself.
What can we say? That's good, that's good. And how is the tutorial center going? Well, bless God, it's been moving from strength to strength. I can see you're really radiating because I can see money coming in now. Thank you very much, my brother. Thank you. You can say that again. Steve, that's my wife. So, Mr. Steve. Hello. And say hello. Kadunolu Beke. Oh, can be na agwa. When you won them. Hello. I come on hello bu nkere no Beke. Biko Beke. No problem. Mr. Steve, bu professional. Professional bu onye mara alụ ọrụ ya ọfụma. They honor. Ọ na-akụziri ndị mmadụ ka esi asụ Bekee. Oh, what teacher? What teacher? No. Thank you. No. Akpọrọ m ya ka ọ bịa kụziere gị ka esi asụ Bekee. Ndị mba kpara. Anya kpara akpa. Ishi ntiri meji dịka m nke nwa ibe kụziere m ka edoro asụ Bekee. Ịma na onwe ihe mmarụ mere achị m mbịa sụọ Bekee. Mama asị. Ụsọm gere ntị. Ọkwanụ maka ọdịmma mụ na gị. Ịbịala anya ndị mụ na ha na-emekọ biznes azụkọ ahịa ndị na-asụ Bekee. Ndị mụ na ha ga-aje ụka ndị na-asụ Bekee. Ndị mụ na ha na-aga pati ebe ha na-agba egwu ndị na-asụ Bekee. Ndị mụ na ha na-aga sports club ebe a na-eme sports ndị na-asụ Bekee. Ndị akwụkwọ ndị ya ndị ọyị. Achọ m ozie gị pụọ ebe ahụ echi ya dịzie ka nwunye m oyizi azụ efe. Cheken ya ka m ji esi ka Steve bịa kụziere gị ka esi asụ Bekee. Uchomo nsogbu adịghị mana kundere gị ite nwoke nwa ọ bụrụ ka bụ ọchụ bịawa na mụfụwa mmemetekwe na ọbara m mba ya ka bịakwa na wa achọrọ m ka akparị m. Gbaghara ama m na m emejọra gị mụ na gị akpa ya akpa. Makwana m agụta elementịrị. Nsogbu anọ ịma dịka m si kwuo na mbụ na Steve bụ professional. Professional bụ ọ bịakwawa ọ kụziwere gị ya ọ bịakwa na-asụ asụsụ be anyị. Mana agaghị na-asụ n'Igbo ma anyị pụọ na-apụọ ihe anyị nọ na siti obodo ka anyị nọ ọ bụrụzi n'ime obodo ime ezi ụlọ ka anyị nọ ihe a obodo taụn ya bụ Steve bụ prọfeshọnal ọ bịaga ọ kụziere gị n'Igbo ọ kụziere gị n'English ịhụ ọ na-adị smooth ị na-aghọta ya ọsịsọ ọ ga-eghọta gị chọm nsogbu adịghị ịnakwukpo aka m eme na ahịrị nga n'ahịa. So Mr. Steve, this is my wife and we love each other so much. So I have told her and I've explained to her what she needs all the time is explanation. Okay. So you can start tomorrow. There's no need wasting time. Okay, tomorrow then. Good. I should be on my way. No, just hold on. Let's get you something to drink. Don't bother yourself. I'll take you some other time. You sure? All right, my brother. I'll see more of you. All right. Thank you very much. Hey! Beno! My guy, how are you? It's been a while. Oh yeah. Where did you go now? Well, here and there. I've been calling your phones, but we're not connecting. Oh yeah. That's true. That's very correct. I actually went to the village to see my parents, who I've not seen for a while. You know, because of work schedule, I've not been able to travel for some time. Oh Ben, how are they? Oh, fine. And I also picked myself a wife, a lovely one for that matter. Ben? Yes. You are now a married man. Wow. I love that. I want to be like you, bro. Good. Good thing we met here. Oh, really? What's it? I and my wife will be celebrating our wedding anniversary this Sunday. Oh, fine. I want you and your wife to grace this occasion, please. Then have it as settled. Every other appointment I have this Saturday is cancelled for you. Very much. I and my wife today, so you have your opportunity of meeting you. I'm expecting you. All right, thank you. Have a great day. It looks like you came to do Yeah, I came to pick few things for my wife and my family as a whole. I want to get toiletries too. Thank you very much. All right. Benoski! Take it easy, my brother.
Nice meeting you again. Thank you. Alright, cheers. Alright, in our today's tutorial, we'll be looking at common English expression. Common English expression. In my photo, utisi agwa mmadụ, how you relate with people. Kagina mmadụ si akpakolita. Okay, so we'll start with the first one, which is how are you? How are you? How? Say it. How Are you? You. How are you? How are you? In my photo. Wow. Ndeki imeru. I'll think I'm on my dress. Now, the second one is, what is your name? What is your name? What is your name? All right. What is your name? Yes. Ihe ọpụta bụ ndị agha gị. Ndị agha m? Agha m bụ Enuma. Enuma ni keye nsogbu. So it is, what is your name? All right. The third one is, how is your family? How is your family? How is your family? Family. Not family. Family. How is your family? Say it. How is your family? My hoputa. Nde maka ndị be gị. Oh, nde maka ndị be m. Anyị pụka mma. Genu m n'ọrụ. Ana m nkọ mana amụ akwụkwọ. So the last one is, where are you from? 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 From, not from. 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 My hoputa. Where are you from? My hoputa. Ndebi isi. Akọtara m udi. Ọgbaji udi m nkọtara. Ani kama di ari gbo. Tabota kama wota ko mata bad. We will now go over to how you respond to these questions. Somebody says, how are you? The next thing you should say is, I am fine. I am fine. I am. You. I am. What is how you? I am No. fine. How are you? How are you? Then, ihe ga-azaza onye ahụ bụ, I am fine. Enuma wamo fine. What kind of problem is this now? Which kind of one what kind of book I go here? Huh? Which is very well. I go there small before I go to it. What is this? Huh? What is? What is? Madam. Yeah.
Oya wasa nwa, wori ni megnish. Ndey homo, ndey yekoro mu nsobu. You know what Dikeh dey him is want to know if I go do something for me. And you know, he will know how very pure what me. Tokwa na mu. Ani kama ti yari ipu ono. O godo bi ihe nwa. Nnokwa be mma ya kwara ama. O wori nke emeri. O wori homo ndey homo. Come on English, you no go speak. Now when you go speak English, not to speak Igbo. I dey home. I just want to know if I will do something for me. They like washing myself, wrapping me is a you and me. They tell them go wash my clothes, find everything. You don't do it because Ogape give me idea to take control of the house, including me and you. Oh, he came a bit natural. So water. And I'm going to make one. Obi ada mama. Sekbura chinyaka genu. What I go talk? I shouldn't say Buran Chinyaka, or when I try he came, Sekbran Chinyaka, come on. What I said, I don't tell her that you never understand. Secondly, I don't talk to Sule. It's me now, cooperate. Sule. No, I come walk if you ain't care. I go see me now. Got to be a small begin. Nobody is my yoga. Sekburu Chinyaka. And I mean, hey, what does very Zomuna? But I respect myself. If you never respect somebody, go respect me. I'm not my supposed to begin because now my picking children, my age one. You never saw me black and white. What's my problem? What a second. I don't know queen and the little. Now, one more couldn't bear. When I saw dance, I take him easy now. What happened? Huh? Sorry, Dolla. We want to go. Wait. Come on, no card. Easy. Oh, yeah. Easy. Go with me, John. Suleiman, what's going on here? We're having a party. Suleiman, what's going on? Are we having a party in my house? Party. Now my dad don't tell him my side. Tell him because he go make music. He tell her what have you? You never tell him what have you? Go tell first what way. What I has myself up, has myself down. They tell her I got them. Oh, guy will lie. Hold on. What do you like me? Is that why an old man like you is kneeling down? Oh, will lie. No, that's not I am confused. No. Please, get up. Stand up. Get up. Commanding. Get up. Don't worry. I'll take care of this. I'll take care of this. Sorry. Guy, favor. Secretary, everybody. You never get the respect for old powers. Criminal like me. Why say you? Uzom. Must she have gone to now?
What's your account now? Enuma wamoku ada akaba hulugu adudi nekudi ada akaba hulugu nekudi unesa ada akaba hulugu ada unemu ada akaba hulugu shinagana bamada ada akaba hulugu emelegena ada akaba hulugu asemaga papulu ada akaba hulugu enuma wamoku ada akaba hulugu enuma barachinobu Suleiman, did you see my wife? Everywhere inside the house and she's not there. Good afternoon, sir. How about Oga? I never know. I come out outside. What do you mean I never see? Where is my wife? Did she go out or something? I never know now, Oga. Sule, is something wrong with you upstairs? You never wrong now, my stairs. How would you allow a woman who barely knows nowhere to just walk out of the gate without the contact address of where she's going to? Felix, I'm very sorry. I never know now. I tell them why they come out or say why they go. I go push me come out or come out. Yeah, they come out outside. I never stop me now. Jeez, how am I going to find her now? Oh God, how am I going to find her now? Ha? What's up? Achara m na ikara ahịa na kuni. Onye bi gakwara? Ihe nwe shi m shiere de kare kwa. Noodles. Eyi. Shikwu ekwe me n'ọkụ. Shika nje wete ihe ya ahụta. Kunu no kwa afuta, nkunu no no asitem ni ne de kunyu. Shokolo bi ihe nwa. Nshim je wete ma aja nke eji asari ite. Ba bụ njeri wa. Bamba, you don't need this. You don't need sand to wash the pot. Ikenye Suleiman osana gi ya wite. Ejira aja sitem. Mu be Enuma. Ye. Ezi nwa. Ọ na-abụ onye chekwa ma mi kan no o were sawo ihu ya. Ekeke me dara kpọ na. Nsubada. Osom. Agam na me esi. Mana enwite ndị anzo azụkwara m ihe eji asị ite ndị ọcha rụpụtara ndị bekee rụpụtara ọ dị n'ụlọ biko uche ma nwata m ihe inyi emere m ihe ọjọọ na nshikọ ndị ọta na nkezi asara ụchọ m ite anyị ọmụ imeghị ihe ọjọọ mana bịa ka ndị gosi gị nke ahụ eji asị n'ụlọ will you shut up your mouth you stupid mba Suleiman take care of this sound okay I go take care Ogabe. He does see something, Sule. Why won't you leave this TV alone? Let's sleep like married people. Anyway, I can understand. She has not been used to this kind of life. Maybe I can convince her to see if she will come and sleep here. Son, what are you doing here? Somu enegaji hile dutanaya. Anaga be kiri oyoyo. Fimu nka di go no wo any interest. Ha kwa mun kiri cheme. Oshoma. Imabirichi woka. I need to here on an so that we can go to the early service. Who can I be do early? I get joker early. Oh, nkunjoko. Ani me joker. Olukwechi njoko nko ho ni pechitelu. Yo. Some check good there. Makura muna gi wudi na nwe. I need the I need because we not together. O chomo we buko ya ata. Ije ka adu ma adu. Biko kwe ko tan yo. Nke dere mo ya on ke mu nsogbu. Ana nwere kwa mmiri ọkụ na abịa ọrụ na afọ m. Ata m na agbawazi. Biko kwe ko chomo. Ja na kpuo. Mara me cho kan yen. Hey. Wala mo na bego.
Osonka. Oh, chama na buwe hamu kiriya mu yo. Ama. Check it some say it all good go. Tulekwa na no. Company ukuma. Oh, bo chama bo no. Ko no yo bros kwa me. Ani kama te yari buwe. You know. Na buwe chukwa na ya do. Hey! Okwa. So ma ala ukwa mo. Yewe. Ana ma no wa to bo. Enuma wa mo akaba ulugu obonya neje nuso nekwiga onya neje na yashi nekwachi nekwenuma ochukwe ni wabia onwoteki ogetikwa gidom onwotakwa gi ogetikwa gi yanika aparega ogasokwa kumputum anjikeneki Madam. Okay, so bad. You should come here all. Your breakfast is a lady. Some young women office star carry. You need to read up your so. You have breakfast. I have mecha you come. No, you're not cheap. Come. You mom, you shouldn't hear you. I be sure you. Can you see this? Can you hear? What you shouldn't come. Hey, you young sister. You come until 5 o'clock. You should be a akaji. Well, one of them, but I walk up and we show you come on. And no one, you go motor. Oh, you made you not start like I wanted here. Eh? I'm sure you are on a town, city. And when I need per time per day. And when I had about breakfast, you had no tutu. When you had about lunch, you had here. When can you have and dinner? Breakfast, he put 2 slices of bread and a cup of tea. What do you okay? Oh, we don't want to be a chapam, the man I don't live for him. What you want to be pushing in? Okay, when not a okay. What you want word of Mbacha? I could you. What could I hear? The master no phone. Any question? What I yash? The matter who hit the rope we can be quick on. Oh, chama. O Jesus pé, ni wo bitrona. Nika ni hako. Ane kama tiari. Me no so. Aga me really pin ha kita. Come back your so. Jeron office, when office. I'm gonna make a cup of coffee, that will be okay. I may read you abacha later. Benji. And I take me and one shoe not to know when you call you. Or you not take one. Oh, okay, I'm boss. Boss, I made it. Oh, what can you know, Mrs. Yeah, we're going. Jolo, ich kann nicht gerade so bad. I'm out of here. It's him, Jim. Joe, Ham. You don't know, you don't. Come and tell you. Ladies and gentlemen, I must say I'm really impressed with the report before me. With this, I can see that we have reached a break-even level in the market, in spite of the competitive market that is before us out there. And with this report, ladies and gentlemen, and considering to what we have, our professional tools in marketing, I have no doubt in my mind, by the end of the year, we'll claim the market leader position. Congratulations. Though I'm still expecting the report from our Ghana team to see how they have performed too. Sir, yes. They sent the email this morning. Oh, did he? Please let me have it. Yes, sir. Oh, I said it. This is wonderful. What are they born before you are here? The guru comes in on it. It's a batayaba. In our office. You are embarrassing me. Hey! I'm going to come and tell you.
Ladies and gentlemen, please, I'm sorry about this. You have to continue to allow me. Why are you falling? You sorry, Just leave this place. No, you don't do that. Get in there, man. Like that. You're going to this is I'm eating and it doesn't go here. Disturbance. Because I'm walking, disturbing me. What happened? Madash, what happened? What happened now? I'm going to die. Who are my troubles? Tell me, let me destroy me. But what is the matter? Yeah? Speak now. Well, let's respect to what kind of woman are me? Well, I don't blame me. Can quarrel, cry, whatever I like to try. Let me eat British Bible because I never know to what I go to put. If I go speak Igbo, come on, speak English. Ni Nigerian jet. I can speak English. What will teach me? By the time I finish my part, anywhere she goes, she can show herself. No matter what you do, she will never satisfy. She will never satisfy. So don't try. She can never revive. Making not try. The sexual won't have trouble. And you know, I'm a little Wow, I can't go. Oh, he may be. You will never. Agwara m abata nwa wee tinye adịrị azụ abacha nkwara aka wee gwụọ ihe pagara abịa m n'ụlọ ọrụ ya ihukwa ka bee m jishi m nawa obi afụgbuke m ewe ma ewe oke enugwo aka mana dịghị ikpe na ọkwa na-achụtahụ ya bụ ego ha chunde ego anatakwa na-achụta ha ego ahụ wee jeela asị ha nnọọ gara eze gakwasịghị n'ọjị n'igbo ihe mere enugwo ọ ya abịa ihe kpatara ya bụ ya na ndị ọrịa nọ eri onye gbasara m ihu ọ nọ n'ọlụ mgbe ijiri bịa n'ugwe n'ihe mere enyere m nsogbu ọgwa ndị m njere ihe ya na di m hụrụ n'anya mere m ihe nwa ịgwagodochi m na wa ike m akọchi ihe nwa mụ na ọ na-ekwuke n'ihe na anyị na-ekwu ihe na enugwo mma achọkụ mechi akpọ gwa okwu enugwo gwagwa ọgwa bụ njiri gwakọrọ gị ihe nwa o wee gwa onye ọzọ wee lụwa m nwa na-abụ ego nna m biko kwee gị gbatakarị m ọsọ enyemaka maka mgbe enu mekwa ihe nwa o mere ọzọ aka m anata agwa anyị aka m anatawa ime ezi ma gwa erigwokwa ihe n'ime eri ihe ọbụla ịkara ihe iwe na-enwe m ndị ego nke eri ihe ebe ụchọ m mere m ihe nwa agụ anaghị agụ m ndị ka ị na-eme ewu ndị dị gị iwe oluo nke ịkwụba agụụ mma akwụkwọ nkwa mma ajụ ya ajụjụ jụka na ihe o ji mekpa ụda agwa enugwo nna m gwakwara m ọgwa bụ njikwakọrọ gị ihe nwa ngwa ka ndọwa mma bụbụ anụ mere ihe nwa ngwa ka na-atawata mmadụ ndị mgbe Benji ọgọ m nwoke mụtara ịkpachapụ nwa m ka eso ihe ewe mere ọdụmma ọgụ bụ nna ajụ ihe ewe mere ọdụmma ị na-ajụ ma Benji achịghị ihe ewe mere ọdụmma ị na-etinye ọnụ n'okwu okwu na-esa nwatakịrị na-etie ọ baghadị uru na m tụpụwara ọnụ maka onweghị mgbe gị na nwa gị nwaanyị ji achọ ka ntinye ọnụ
n'okwu unu na-ekwu ma ọtụnye ero ị bịa ịjụ m kịta ajụla m ya ihe na-ajụrụ m ndị ofe gara aga achọghị ka itinye ọnụ nke nwa chọrọ ka itinye ọnụ ndị ihe gbuche gị onwe ihe m na-ekwu ajụla m ị na-ekwu hụ kpọkwa isi na weghala gị achị gị kpọọ isi na weghala gị na-ekwe agba Enuma wamo adu de neku akaba hulugu de neku dunesa akaba hulugu ada wunemu akaba hulugu shinagina bamadana akaba hulugu emelegina akaba hulugu asemaka papulugu akaba hulugu enuma wamo akaba hulugu enuma barachinogu Aboleka dada na waye ay asimaka pafudulugi Obonye buri yenese amoku diye mada no se kwanuna Makana wata nemesi kwa kanwoke Uwakwe. Yeah. How are you? I never okay, but I don't since I go to myself. When I come back here this afternoon, I go tell her what happened. My face was very bad, I was crying. I tell me what happened, Maka, I tell me because I am in control of this place. Tell me the problem. I go push me come up for road. I tell her, mother, I never hear. It's because of the injury, you never hear. I go tell her, go to myself, just go down that place. See that touch that now, you never eat anything. Okay, what happened now? I never understand. But have you been able to arrange something for yourself? Well, I try myself. I don't come out to find something to go eat. I go to Mama Jo, you know, that's the woman they sell akpa. Okay. Then get something for the film and say, no. Alright then. Sorry about it. I'll sort you out later, okay? Enuma kanjuagi Abukini kemeleki Enuma kanjuagi Ay Abonogini kemeleki Ay Akane kumakankoli wekulu nubata Gini kemeleki Agapa fudulugi Adaudine kuti Itakwo kwembacha Kobi makobu nenuzinu Ige bukwe mada Kibudagi Agabaragoso Agabafeduligi Abona gini kage meleki Kobi mwechiego yi Ay Enuma Enuma mama Enuma mama Enuma wamoku akaba hulugu adu dinekudi akaba hulugu dinekudu nesa akaba hulugu adawunemu akaba hulugu shinagina bamanusu akaba hulugu Biko what can he also Biko Ay Benjamin Yosha Benjamin Ashiramu Yosha Oh Obukwana obo na ya Benjamin wali emelu Eze mankanwa kwata abacha shintire nkanwa ya wono ara mbutere nga abacha ndeyi merimo Inoru ndi mmadụ ndị na ya na ọrụ shinkanwa anọ na itis ewo Namu ameli ebuomu. Hey! Atwa mmanya na ike akpọkwa na makpọ biko. Oge ha na. Ndeisha. Ọbụrụ mgbọrọ. Ew. Njokwara ịbịa ihu di m na m akpọwa maka na gịnị mere. Maka na m adịghị mama. Maka m ihe face faces. Owe ihe nwere abi amaka abu Ewe meri egbuomu Ewo Namu Biko gbara Biko oga ha emezi mgbe ọzọ biko Chere ka njọ Unu merụ ogo idepụteghị Unu merụ ego ibu ihe Nne yi jiri mere ihe nwe imerụ nta mmanụ Gụbụ ụgha n'anya Okwa maka ịhụnanya o Emeri o Ọ bụrụ na ebe hụ mma aga m echeta ka mụ na gị si agagharị n'ime ọhịa agba nnụnụ were cheta ka mụ na gị si were na-egiri mgbe anyị dị n'ụmụazị were lọta
Nwoche ego niile m nwere sị ka m bịakwa kpọrọ gị ka mụ na gị biri ka di na nwunye. Ọsọ m biko gbaghara. Ahụrụ m gị n'anya biko. Biko. Ọ gụ nwunye ma onweghị onye ọzọ m nwere belụsọ gị. Biko. Enuma wamoku ada akaba hulugu adudi nekudi ada akaba hulugu nekudi unesa ada akaba hulugu ada unemu ada akaba hulugu shinagana bamada ada akaba hulugu emelegana ada akaba hulugu asemaga papulugu ada akaba hulugu enuma wamoku ada akaba hulugu enuma barachinobu Aboleka dada na waye. Ay, asimaka papu. Chimuwen. Yo ya usanwa. Kunya ile jagatal mi. Ya usa, kunya ko ki jagatal mi. He? Ona bo ma de na gwoku. Ashiringu kunya ile jagatal mi he. Afaga bo na ba. Kunya ile ki jagatal mi he. Ina ko ko ni do zusu. Come after you. Kunya ile jagatal mi he. Kai. Am I crazy? You know if you not been a unit my yoga wiper, I would destroy myself. Scatter my face just now. Oh, Mama, she need Quebec. What a joke. Mama, Quebec. How why me? Come on, Kunya ile jagatal mi he. Oyen zuzu. Will they? Who be me to disturb men and wives praying the prayers to give to Allah? Am I crazy? Come on, Kunya ile jagatal mi he. You go outside, go down. You see in a shopping, a woman's sitting. You will go You show you toileting, buying toilets for me. You want to measure your shop? Come on. What's my problem? Is a labor? Who be me? That is not my job in this compound. We gotta give something continual to wash my is a car, to sweep the compound, to open the gate. That is Gaskiya, shut up, let me finish my speaking. Am I crazy? It is not to send me to go like boy in the village. Tell the man, Lord, go and wipe in my toilet. Someone get like me. Hey! Ane kama tia ni one. Oya wasa. So orurugu, nnukwari ekuni nuleku. Orurugu. Idiot. Oya ala. Wallahi tell shege this enemy is trying me. What I don't do? Scatter my kettle to pray to Allah. I will see me. If not that I know myself just now, I will push my garage, cut my face bar. Let me come. I will show me something this afternoon. You go see. You never fear. You go near us. Yeah? What's what? Wallahi, kai enamu. Don't try me, enamu. Wallahi, don't try me. Don't try me. Akme go shiwo ye. Akme go shiwo ye no mabo. Akme go shigo oye no mabo. Ngwa. Madam's wife is. Zikwa what's in the nurses. I don't dare with it. No. I never ready that's got my neighbor. It's not fighting now. Enuma wamoku ada adudi nekudi ada akaba nekudi nesa akaba ada akaba shinatu mabana ada akaba emelegina ada akaba asimaka papu ada akaba enuma wamoku ada akaba obonya nejenuso nekwika onya nejenayash Watch the promo. Watch the new one. I want to get to bucket them. I want the bucket. Okay, to bucket yan. I bought it. I got some bucket. I'm chicken egg. Enuma more. I died a good. Another my joke. What's the meaning of this? What happened to you? Suleiman. What's the meaning of this? What happened to you? We are going to prepare. I never ask me questions. I will come please, because my brain is doing something.
I hope whatever happened to you is not affecting your brain. Will you answer my question? I said, what happened to you? Okay, is it not that what is calling my name? Taxi will bring here. Send my wife. I did this village, they do my very jaja. You don't come here, say, okay, Swile, come here, go buy me toilet. Toilets? Okay, I mean roll. You know roll now that thing. Take my three manyash. Understand? You just so I refuse. Because I refuse, I can't beat me, scatter everywhere. That is, you don't give an injury. See myself now. That is because they do my work. Okay, hi. Okay. I can't get to my brain again. I don't go hospital. I take my X-ray. You know that is right now. You go take my pictures. Doctor talk on that my leg I broke. Because of that, I refer me to Indians. So then here I go wait for you. But I come back, tell me go India because I get sent to here. That Indian people, I get my nurse treating myself. It's a beautiful girls go to my widows everywhere. Okay, I give instruction. Tell you what? Wait, okay. It's not concern me. If you like, I go inside, come back, I go take me to hospital. I must go India. Whether I like me or not, I must go to India. What's my case, ba? Son. What can do, my baby? Thank you, Mary. What am I? Goodness, regular Suleiman when you get. We are be a band. Also, I'm going to come up with him, American Waddon. Ship our more. Oh, no, don't come on. When I go to Kula ship, you could cool them. Jago take them to toilet. Or when you hold your mill. Waka. Shimagana, no ledge, no come up on under. What you go banana, magic welfare. You should not go in the chinata or Tomo or Wembe. And man won't get left to this house. He is going to be a lefting of this house in. He is a lefting of this house. I finish. Okay, Suleiman. Onyugu call. Ụmụnne ndị ugwu anaghị ekwezi arụ ihe gates maka ihe na-eme n'obodo anyị kịta onye ha chala be ha ọrụ na Suleiman lawa onye ga-anọrọ anyị na gate onye ga-emepe ma mmiri zuwe onye ga-emepe ya n'abalị onye ga-agbanyere anyị generator shom ọkakwajo memewe na ma emepewe guchiwe gate ọmụ guchiwe ndị igbo onye egupe wori ho ma ndị ogupe kwa kan wonde ọkaka wewe no ọchụkwa urugbago ọchụrụ gbada mara mi heb de kan jom bi ku ma kwadi ke me maka ya obo me na dia ro shora be ya na dia so biko only de bra go na go hey Osamo esi e kwara mi he ba ku hey ayi ne shi ho o ihere na-egbu o iya o woke na-enwe ha bịa o ihere na-egbu o so what is this you're putting on? Can you what is long in it? So I want to know him and Emma or they are appropriate for the occasion or that on here na gata They can hear Coco. I come over to know order Bonnie. So not exactly, but the truth, Buna, you're a married woman, and you need a dress appropriate to your status as when you're known at D. You go to the Macon. Uza Amaka, or you wife no do you. When I do in a town, now Garaga. What's Tarama Poma? Into the image they come for. No brand de tuma. Shame no money, they no day. She never hana, and they like half a month. You could wake up on me here, Coco. So, Anamas not them. Manipulate is dress now. Yes, for some other occasions, or that daba. Man occasion of Monagine jetta. Occasion the wine a dress bomb. Yala dear kuru, or bring here kuru yaku debe. Manito is dress ekita. Monagije occasion. Get me oriente. Hello, boy. The Kamish come back home. The young and choking no pico. Nimen dance with Aragrizo Grag, where you for them ma, or at the movie Mabico. Oh my god,
Hello, how are you? Meet my wife. Hello, madam. God bless you. Congratulations, sir. That's my wife, you know. Oh, your wife? Yes. You're welcome. You're welcome. Yeah, honey. That's Mr. Okereke. This is Mr. Okereke. Welcome. You're welcome. Welcome, sir. This is Mr. Benson, very good friend of mine. All right. Benson. My brother. Welcome, sir. Congrats. Welcome. You're welcome, bro. Another good friend of mine. Yeah. Welcome, and sir. the rest of them. So please, ladies and gentlemen, keep enjoying yourself while I see some people outside. All right. Thank you very much. Honey, thank you. Go and bring the food. No problem. Yeah. And you? Share the drinks. Please give it to my wife. I don't man. Sorry. I'm gonna. Glit is everybody's. I'm the Enuma. I got a wood. You did not good. Yes. Not talk all My brother, how you doing? Hello. Nice meeting you again after such a long time. Yeah, so it's been a while. What's the secret? I mean, you keep looking young every day. It's good, my brother, it's good. Nice meeting you after such a long time. Positive and business. Exactly. Jesus, what's that? Okay, I'll leave. But only if you agree to take responsibility of our child. Ashibabu! Ashibabu! What child are you talking about? What child are you talking about? Ben. What are you saying? What child? Uche, wait! Wait! Pregnancies? Uche, you! Responsibilities? Hey! Amiga Madiari Buano! Say something! Will you say something? What are you saying? Ben, for your information, I am 4 weeks pregnant for you. Oh! How? When? Amiga Madiari Buano! What's that? I mean what I'm saying, Ben. Please. I don't understand. See, you have an answer. You should have an answer to give to her. Because me, I've come here to stay. I'm not going anywhere. It should go well. It should go well. Ma, Bani Krenu. Inano, Uwakwe, no one can do it.